anam ese shina wala ogu kiss no mambara ogbaka igbo one na anam nina odia ice okaro obira go mu ka waza ino denbo ina ma no no gbo okaro obira go mu ka waza ego ina omago idume atu kongo munolise wana kemo ila tomu police mwanwe kenego idume atu kongo munolise wana kemo ila tomu police mwanwe kenego mweku ahe egunja wa o amo okaro brago mu kangwaze ogo ina mwego okaro brago mu egu wande si no gbe wana kuololo no gbe o mo enwegu atu kongo munolise wana kemu ila tomo police wa mojele omwegu mwegu ahe egwu njije igbo nata kaine bienu onyakolise iwe ezuloma onyakolise obro marne mewa lobu chi na mewa waja lobu police wa mojele mwegu wadesi na agwegu wana kuololo nono kwegu police na mecho zorogo ige okaro brago mwibu kanwaza egwu jibia egwu aja hodi nipo odipo ogweba wadove no hubulo omuniwo onazia odipo ogweba kai na to omo enwegu deli atu egwu dika laru nesi omambula akana magwu egwu mulaba moro nesi na atu egwu mmon tie mmon sino gwa dia dia okaro brago mu igbo ka waja ogumu odigbo joba wonde atu kongo munolise wana kemu ila tomo mweku police manwe kenego mobiali nenu wande bai biasa kanwe wole koble gwebili egwu aburu oluma kan waza egwu nja wa o amonando kaine bienu even no eka kavu ko ja wa o ya omo enwegu alụsị mara ya na-eme egwu ogbu egwu n'anya na-ememe egwu ndị egwu egwu alụsị ogbu egwu iji ogbu egwu alụsị ogbu egwu iji ogbu egwu iko obi atụ ozu ka na-eme ụhamụ nwoke arụ oberago ụmụ igbo ka nwaza mgbịrịgba mụrụ na-esi na-atụ egwu mmọnwụ tie mmọnwụ ogwu adịrị ha deli atụ egwu dịka alarụ n'esi ọma mbụla jiri okwere ntị ezi ajụgo oyi udere gbalị anwụli ọ bụ sanyanwụ ezi a na-aga ije ka anyị na-ebi enu nwa na-esi igwe tie gị egwu maka na igwe mmadụ agbabụgo egwu ya mee nwoke arụ obere agwa ụmụ igbo ka nwa aza egwu ji ahwa ụwa mụ okaro brago mi awaza uwamu odigbojo tuta enago ife melo ya diche ma kwaza no egwu aja awa odigbo omo enwe egwu akara ma ablele egwu emo na ma
waba DJ bụ nwere egwu ebe ahụ mma nọ n'ọgba egwu waba DJ bụ nwere nata ebe ahụ mma nọ n'ọgba egwu Igbo jọrọ ịna-akọ ọgwụ ebe a gbajọrọ ka anyị na-agwa agbọ ya na-achị Igbo jọrọ agbọ ya na-achị agbọ ya na-achị Igbo agbọ ya na-achị nwoke a na-obere agụ ụmụ Igbo oko ya na oge Okoye wamwana bulu kana bonebu so believe mmanwe kenego Okoye eze wulu oya na muko mme madiko Okoye Okoye wamwana bulu no Okoye wana chod kana bo chod kana bulu onya utomo chode chodo emo Obrago mwi beka waja dona donge dona wamache nemo na mau mleba ko si ade ide na eliego ide nwelego obro mar na mewa okwa ni chi na meze blaja dona wanu che nonge wanne uche na wamache dona dide akana magwe egwu ji awa amụ Donald nwanne m ọbụrụ mmadụ na-emewu na ọkwanichi na-emewu agwazi egwu ụbọnde egwu ji awa amụ ide nwere ego ide niile eli ego gị ka anyị na-ebi enu onye dị madike onye dị ma ọzọ ekwe ike mụ nwachi na-emele nwachi na-emete ebuchie cheman ibadigo na mmụọba nge kaje kede big Sunday Sunday emu Sunday Joseph Sunday kwamwanezo wokaro brago mibu darago demo na mmanwụ egwu idume ọbụrụ mmadụ na-eme nnadị nwa mụ a na-ekwe eze nnọọche mmelịgba nnadị ọyịmụ nwa mụ a na-ekwe eze nnadị anyị na-ebi enu ibe n'ọhịa ka abụ ka o ji ahụ ya Nandi akwele na anekene akwele no obro marde mewo to mama wa kanago madike choma choba gato choma nana naira choba gato ba mobi ali nenu wa de ba chaka we wele gogo okaro obira go mu ibu ba chaite go na rumu o chanja go kai ne bienu eja wewa enoje madike jack ejike ganja mane kana kana mleba obro marne mewa no wali china meze ngwegu idume ato kongo if I emo kai
na-ebienu ifeanyị kpado ifeanyị mmanwụ ekene go udogwu nwanne m ifeanyị ka anyị na-ekene egwu ndị ahụ ya mụ mgbadike onye ka nwa m nnekwa nwoke arụ obi na-agwa ụmụ Igbo nwanne m onye ka eze ego onye ka ọ emere egwu kenekwere gị nwoke arụ obi na-agwa ụmụ Igbo ka ngwazịa ụdọgala ịtalụ gwadike ụdọga nwanne m ụdọga ka anyị na-ekene onge nwe ụdọga onye ọma ịtalụ egwu ndị ahụ mụ ka nje kene ga-esi nwanna lo onye ọma ga-esi onge akụ nwata ga-esi akụ nwata nọ ije nje kene onye dịko onye dịka mmanwụ ekene go nwoke arụ obere agwa ụmụ Igbo ka nghọghazịa onye dịka dike ọhịa mụ onye dịka onye dịka mmanwụ ekene go DAG worldwide odogwu ọbịa fesọ nwoke arụ obere agwa ụmụ Igbo egwu nwanne esi agwọghị egwu nwanne akụ ololo igume mụ bịala n'elu ụwa dịbe anyị biecha aka nwee wele egwu ọbụla egwu ebili ka nche kene ụdọchị waya ụdọchị onge nwe ụdọchị ọhịa mụ ọ bụrụ mmadụ na-eme ụwa onye makiriri anọ ije onge ụdọchị ọhịa mụ ọ bụrụ uche na-aka ji na ọkwanichi na-aka uche ngwazi egwu onye matrilial ebe igi nnọọ ije nnọọ nje ekene jike nwụdụ aka nwoke arụ obi na-agwa ụmụ Igbo ka ngwazi ejike nwụdụ aka ichie dọkịta ihe ụmụ enwe ewu digbo chọọ ka anyị na-ahwa gbalike aike nwagwalọ aike oge nwagwalọ n'oche ụbọm atụ kongo mụ na aike nwagwalọ n'oche ka nwaza nwoke arụ obere agwa ụmụ Igbo ka nwaza ekene nwa na-ara nga nwanye ọra m ọbịa ekene nwa na-ara ga n'iru odogwu akụ nwoke orimili ego onye ọma ekene akụ nwoke orimili ego onye ọma na mmụọ oje egwu ndị ije Igbo na kenele m akụ nwamme ata onye obodo eze ka na-ekene nwachiwa eze nwee gbanụgo akụ domesi onye udu ego egwu ndị ahụ mụ akụ nwachiwa eze onye udu ego ka nje ekene ga-esi nwasọ ya mụ ngesi mmanwụ ekene ego igwe ego emu ọ bụrụ ọkwara mmadụ na-eme ụwa onye chimere eze ochie eze igwe ego gbachimere eze na okorobịa chiga emego gị eze na nwatakịrị ka ndị ekene nnalụ emu mmerịgba atụ okongo mụ na Olise onye ọma mụ nnalụ eme egwu ndị awa ụwa mụ nwa mama egwu ndị ije Igbo nata nwoke arụ obi na-egwu mụ na chasị ka ahụhazi egwu chasị ikanga amaọzị
ọga nwee muziam obodo dike o nwere ebe ụlọ dị karịsịa kaje n'odi odigbo etuke ọga ọya mụ mmadụ ka ogbu onye anam si na ọya achake odigbo oti etuke mgbanwe kenego onye ọma ugobuzo si na ọya acha nwa muziam etuke nwezoboro dịka atụ egwu mmereba atụ okongo mụ na achụdị nwakọ n'uche ọgewa chụdị emu target mmanwụ ekenego mmanwụ taba igbo ugbo n'ọkpọ egwu ije igbo nata nwe egwu nwanne esi etie gị egwu maka na ndị mmadụ agbabụgo egwu ya mee ka anyị na-ebi elu anyị ekele Daniel one word oke arụ obinago gawaza Dan one word igwe butiki Dan n'otu ọcha igwe butiki nọ ịga n'ọja oke arụ obinago gawaza nwanne esi agwọ egwe egwu n'ije igbo nata alikaina wa egwu ya wa mụ ụbọnde mmeleba mụrụ na-esi na-atụ egwu n'oso nwa mụ azọ onye ọma katanga tụ n'oso nwa mụ azọ katanga obere nwa katanga mmanwụ nọ n'ọba egwu ngwa egwu nji akwa odigbo ọgwụ ebe a na-aga ọmụ ọbịa atụ okongo mụ na anesi emu anekwe ọgwụ nọ ka na-ekene blessed jọpe anekwe ọgwụ nọ ka na-ekene pasta boy egwu ije igbo na nwoke arụ obirago ụmụ igbo ka ngwazịa chụdị agwazịa Waluisa neto chodo emo Waluisa neto okaro brago mi chodo waneto chodo mawa kanego ebu ije bona chale mas jas kawadiru egwa ja ho emo agwandeze sina agwa chance agwandeze mleba mu akụ egwu wonde mleba mu de sina atụ egwu mmọnwụ tie mmọnwụ okwu adịrị ya eli atụ egwu dịka agarụ n'ezi ọma mmụla chedo were eti ezi atụgo oyi udene kpali anweli ọbụsa ndị ahụ ezi a na-aga eje wọbụ enwe egwu wọba ndị ije igbo nwere egwu tupake mmadụ n'ogbe egwu ụbọdị wọba ndị ije igbo nwere egwu chakolo mmadụ n'ogbe egwu ụbọdị wọba ndị ije igbo nwere egwu trayasi yaka ka na-agwa n'egwu egwu ije igbo na ụbọdị egwu ije igbo na oke arụ obiagụ ụmụ igbo ka ngwazi egwu chụdị okeke njefu nnọọ ije chụdị ọhịa mụ inoderigbo chụdị mmanwụ ekene ego mmadike chụdị nwa ọkụ ọkpa na ili ga-akwa chụdị ka anyị na-ekene chụdị odogwu na South Africa ebe na dakpata ego ọkụkụ na-enyere aka odigbo ose n'igwe ka na-ekene odigbo igwe n'ọjị
adikoto arwaleza ama arwaleza mwanwe kene gozo wasedi kane kene What guy gone? I got China. I can go to Mexico. What China? Italian guy. I go more big in Nigeria. One Abushi China. I go more kind of Canada. Would you buy with China? Like a money little. Okaro na go mi bukawaza okoye wa mwana ulupolotoma kantiku nana dona wa mache bana kolomu kantiku mbeje nikwe egwaja hwa Okaro na go mi Wanda mama is not you more kind of you even Gabu go down Could you walk with what okay kai Well, you get one day see Bravo or back no more bird. What kind of Bravo I am on the Bonata. Okay, and one can some believe my work and never. Okay, and one one match. The big my work and go. You go near Waziano. Even my head is shame my Waziano. Even Catal. Going out with a man. No, we are. Nako a man. No, we are.